Nwanne m, ọ bụ ezie na ị nwere ike ịsụ asụsụ Igbo nkeji 5 maọbụ nkeji 10 na-etinyeghị ya bekee ndị dịka because of, even if, although, but, unless? Ọ bụ ezie na ị nwere ike ịsụ asụsụ Igbo nkeji 10 maọbụ 5 na-etinyeghị dị otu a? Ngwa bịa nso ka m nyere gị aka ụpụ akị n'abịrịbọ, maka na ụbọchị taata anyị ga-ekwu maka ụfọdụ njikọ okwu e nwere n'Igbo. Ndị iti na-akpọ ya conjunction, onye ndị iti na-akpọ ya, mana n'asụsụ anyị bụ Igbo anyị na-akpọ ya njikọ okwu. Ọ bụ ya ka anyị ga-ekwu taata. Ọ bụrụ na ịmụtacha ụfọdụ njikọ okwu a e nwere n'Igbo, ifini nwere ike ịsụ Igbo ihe dịka nkeji 23 na-etinyeghị ya bekee ọbụla, Igbo gị a na-asọkwazi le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 . Mana tupu anyị agawa n'iru, ọ bụrụ na ihe a bụ izizi ị na-esonye anyị, ngwa gbaa mbọ metụrụ anyị aka n'akara ịfụnanya, ma tikwazi okwu na ngalaba okwu, ma metụkwazị aka n'akara nsonye. Nke a bụ ka o si na dị, nke a bụ ka ọ bụ, nke a bụ ka, nke a bụ kama, nke a bụ ganye na, ganye na, nke a bụ ganye ma, ganye ma, nke a bụ mana, nke a bụ maka maọbụ n'ihi, nke a bụ maọbụ, nke a bụ na, nke a bụ ọ bụ ezie, nke a bụ tupu. Ọ bụrụ na ịmụtasịa njikọ okwu Igbo dị otu a, ịfụ na ị nwere ike ịsụ Igbo nkeji 23 na-etinyeghị ya bekee ọbụla, Igbo ga-akwụrụsi ekeresi ma na-asọkwa lelelelelelelele. Ngwa gbaa mbọ tụsara m ozi a iji wee kwado m ka ọ dị mbọsị ọzọ.